Chai, wakala nọ n'ime ewe na ihe niile na-ahịọga n'ịntanetị na ihe niile na-akwụga n'ịntanetị na ụzọ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ma ndị nne ma ndị nna ma ụmụazị ebuteghị ka ọhịa na ụzọ ha ma ndị gara ije mere mere wara wara ka mmadụ na-emekwe the same mistake. Ihe m na-eji m buru ya gbajewo ka ụmụnne anyị hụkwa ihe meghe ndị ọzọ were mụrụ agụ. Ọnọsọ nwata nwaanyị hụrụ mmadụ nwa okorobịa n'ịntanetị ya na ya abụọ ebido kparịtawa ya wụrụ na ha abụọ shi otu obodo, ha abụọ wụ ndị Benue ụmụnne ke nwaanyị obiọma akpa ya na nọ tribe ya na the young man na ọwụ nwanne ya, ha ebido sụwa language, ha ebido baa mewe ihe ụmụ ihe amara ụlọ. Ọ ya ka ha na-akparawa aka ahụ gakwa ha onwe ha ma picture ma emekwe nwa video call. Ke nwoke asị ke nwaanyị bịa visit ya, ke nwaanyị ekwere yororo m baiga no moto. O meto ya n'obi isi ka ya ejide ego ọ ga-eji kpọrọ ha onwe lowe adị ama ihe ya hụrụ ya ga-ahụshi ya. Ya agawa nnọọ n'aka oghe were transport a ke nwoke sendịrị ya were na-abịa depend kwa on the young man's money to transport herself back home. N'ihi na otu igado 1 naira n'akpa ya eshi nnọọ ihe ha na Benue steeti baiga moto gawa ọdụrụkpọ gege hụ boyfriend ya onye she from the same tribe with her. Orukwele ya ele the boy anya sị nọkwa ka filter ka o yuzu ya nọkwa no. The boy agma hakwa ya mma n'anya ọrọ hakwa ya mma n'anya obi agba ya njọ. Ọ like ya ha the boy ya elege esi mba ọ like shehekwe ihe ọ hụrụ hụshi ya onye ọhụ ga na vidio dị iche tikwere agwa the boy maga foro n'elu ọya nkombe na agmafuru ọrịa ngwa ngwa irigoro ya sị ọ like hekwa agwa the boy akpụrụ ya ga zege ya pepe soup zege kwa ya mmanya aṅụ because o jighị transport iji laghachi n'ihi na ọ na-agụ ya agụrụ ịlaghachi ọ chọghị ihi n'ụlọ the boy. Ọ chọọ ka the boy ya na ya abụọ mee anything obi arọ ya mma the boy enye ya vibe ọ chọrọ ya achọwela mana o jighị ego moto o ji alawa ha. Enwekwara ebe ọ ma na otorokpo si ya gawa n'ebe agaghị arahụ enwe nwanne dị enwe nwanna a ga-asị ma sị ka ya ga nna ke relative ya ga ichi ya eshebe pọndụrụ ha onwe lawa enweghị ebe ọ ma na-awụkwa na keda boy and gwawazie the boy na ya achọzi nọ na ya ga-alawa the boy sị ya na chi ejiele pụtara na ọ ga-ehi n'ụlọ ya so oke na the boy na onye transport ka ya lawa the boy so oke mgbe chi hụrụ ọnụ na chi ejiele alakpụrụkwala n'abalị the boy sị ka ya paaki ya na peninsula ya na Nkore na the girl ajụ na ya lala na-eme ya gbashie were ike tega na nwegharị. The boy sị ele ihe o meniri na ya ebupụtara peninsula ya saa mmiri na ọ chere ka ebuba nọ ya ajụ ka ha bara na yaga ya ajụ ya sị nnukwu na ọ bịara ilekiri ikwenye na elekwana ihe o jiri bịa ma ọ bụrụ na ọ chọghị ka ha gba agwa ntela agwa. The girl sị ya na-agbagara ya like ishe na enye ego moto ya like ya etu o ji eme gị. The boy sị nnukwu arụrụ ala na ọma ihe na-arụ n'ọtụrụkpọ ya were last card eji ngazi ego ya ihe oriri ya eri tafasị ife tajuo onwe utu were ego sendịrị ego moto ọ bịara nga abịa ilekiri na ya na-elekwere ihe ọ bịara ime ile ihe ọ bịara in the first place. Na ya na-ala the boy so miniri ihe ọ na-ekwu ya sị na akụkọ adịchakwara ihe ọ ya na ntị na ya gbaghere na ya ovun ka ya ga paaki ya peninsula. Nwatakịrị nwa ya ekwechiri mee ya ka alala ọṅụ nwatakịrị nwa ya asa eme ya eme ashọcha ke boy ya were nnọọ iwe banye nnọọ na usekwu ya ndị na-ama ihe usekwu kichin banye nnọọ n'usekwu ga para mma si ya kama gbagha ọkọmba ala akọwa ibe anya kama mkpụrụ ọkwa azụ chere ka mmanụ mmiri
ishi nọ Benue bịa ọtọrọkpa ebiri elekere nne nga n'ebe ka nna nga n'ebe ya irie nwanne meghe ọkwụ igwe ka ala ma wang ibe anya nwata nwaanyị chesa nwata na enyi nne mgbe e werere akara anya gị n'oto oto nwa vai ya eze mma ha ka huo ihu ya gakwa ewu ya nga ahụ kama meghe ọkwụ ọsịsa enweghị ha akụzi pati a ma ememe ihe ojigezi iwu ndụ ihe igburie n'abalị na o gburie ji mmiri because of ya rara pepe soup na ideti onye na-awụghị onye tribe ya wụọ ya edeti onye wụ tribe ya nsogbu gị shi nnọọ ihe ha na Benue steeti tige baa moto gawa ọtọrọkpa iji ego imam onye sịrị ya wụ onye Benue ma ọ wụ na ọnọdụ a nụ the language ọwụkwa onye Benue n'eziokwu ịmaghị onye ọwụ enweghị any proof na ọwụ onye ebe onye ṅụ adreesị ụlọ ha ga mee investigate ha sịrị na yes picture na ọwụ nga na ọwụ ụlọ naanị na ọ sọrọ language gị sọ onye Benue gị nere nga baa moto tiga isi ọtọrọkpa 1 naira ji ka iji agaji ya sendere ya gị rutezie nga na ya jụọ ha ṅụ njọ n'anya gị rie hekwe n'elu ya rie ụkọtụ rie ka mgbede mgbe ị gara riulehu n'abalị sisi ntinye nye ṅụ transport na ya lawa na elike vibe onye ga ṅụ na elike ya hello unu lekwe ihe o bu n'ihu lekwe ihe o bu n'ihu ihe a was a result of meghe ọkwụ ekwu elukwu ala ụfọdụ ụmụ agbọbịa na-anụ ihe a mara igbo ọ na-amachiri gbo ọgbanya n'anya ọwa akọwara ebe ugbo na ya nwụọ dabụ gajos were nwa kpabeshe ya eche mgbe chi huru ka o bupụta ozu ya eji ọwụ ya wụ ihe na-agba na pikchọ ahụ ụzọ bịa sewe ya so biko onye ma onye ahụ ụmụnne ya nọrọzie na Benue so ewuo na ọkwa nwanne ha a na-ajụzi ọgọrọ ọtụrụkpọ gị tụ onye enweghị onye ma onye otụrụ gị ọtụrụkpọ ụnụ ahụnanụ ekwu anọ mere ntị ahụ ekwughị ya mere ọnụ